Igbo ndị ọma njem ọnụ abịakwana m ọzọ, aka m bụkwa nwanne unu Nkume nke ejiri minista 1 na na-enwe wee mara. Asị m aka ọrụ unu ka o siri gbata wee kwuru na nke tata na na-enwe TV tọọnụ ntị na nke ọma. Ịma Igbo na-atụ n'inu na-asị ekwuru ntị ma ntị anọghị mgbe e buru isi ntị esoro. N'oge ụnyaa ka m gwara ndị Igbo si nọrọ n'ụlọ napụtakwana n'iro n'ihi Operation Ghost Town nke ndị IPOB na-eme, ma ọtụtụ ndị rụrụ ụka wee pụta. Geenụ ntị ka onye nta akụkọ anyị wee kọpụtara unu ka o si wee gbata wee kwụrụ n'Imo steeti. Daa Anita ngwa gụpụtara ụmụ Igbo ka o si wee gbata wee kwụrụ. Dọka bụrụ okwu na nkwu company star nke liberawo abụọ bụ otu siana moto dọka gbara ọkụ. Hei, ịnụkwa moto ito agba n'ọkụ. Hei, nwada biko gaa n'ịdị kọpụtara anyị ka o si wee mee. Esi Johnson n'odu cha na esi ụmụ ahịa n'odu na-abịa agadi Owerri. Ha pụta n'ime mkpogbu bụ ndị ọnụ ha na-ehigba taya moto ha. Ọ dị akpa moto bụ ya ọkụ ụzọ gbaa taya ha. Draiva agbafa draiva egbe n'ukwu ke mechiri gị bụ onye ọkụ na so the driver adafu ndị nọ n'ime moto agbafesacha ofu onye nwe nọ n'ime moto nọ ọkụ na rocha that Henson dere gị ị ga-ahụ onye ka nọ ọkụ. So otu shiri mee. Igbo ndị ọma njem ọnụ n'afụgo ka o si wee gbata wee kwuru n'Imo n'ụbọchị nke taa wụ 9th Ọgọst. Biko nụ, ọ bụrụ na ị sonyebere anyị na YouTube gbaa mbọ soro anyị, sonyekwara anyị na Facebook nakwazi nwanne ya nwoke wụ Instagram. Ị ga na-enweta ihe niile nke anyị na-eme n'uju. Igbo bụ Igbo ka ọ dịbanụ.